Udo dịrị unu. Tata bụ ụka nke 33 n'oge na-adaghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene anyị niile nọ ebe a tata, wee na-ekenekwa ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, ndị Anambra Women Association of Southern California na-enye Chineke ekene maka ngọzi ya, amara ya na odudu ya n'isi ha, ndị otu ha niile, ezinụlọ ha, wee na-ayọkwa ka o si etu a na-agọzi ha na-aga n'iru. Frank na Louisa Okoye na-enyekwa Chineke ekene ka nwa ha nwanyị Uche na di ya Olumuwa Adenaike si wee gbaa akwụkwọ enweghị nsogbu ọbụla. Ha wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha, na-echekwaba ha n'alụmdi na nwunye ha. Boniface Ụzọ na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka ya na nwunye si wee dịluo, wee na-enye Chineke ekene ọgụ arọ 20 50 years wedding anniversary. Wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha, nye ha arụ ike, ka ha dịrịkwa na-aga n'obi aṅụrị. Josephine Ofiabulu na-enye Chineke ekene maka ezinụlọ Ofiabulu, ka Chineke na-agọzi ha, na-echekwaba ha. Chidozie Ụzọ na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya na nchekwabe ya. Emma na Tony Ikebudu na-enye Chineke ekene, na-ayọkwa ka ọ na-agọzi Helen Egbuniwe, onye nke na-eleta ụbọchị eji wee mụọ ya n'abalị abụọ na-abịa n'iru, ka Chineke na-edukwu ya. Ndị Igwe Lennox na nwunye ya Ngozi Anụ Nwa na-ayọ ngọzi Chineke na amara ya na nchekwabe ya n'isi ụmụaka niile dị n'ezinụlọ ha na n'isi ụmụaka niile dị n'ụwa niile, were na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwanyị Nkiru Cynthia Anụ Nwa Ọrakpo, onye nke rapụ n'ọnwa onemone gara aga. Ụgbọọgụ, ezinụlọ Ụgbọọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi Philomena Chimezie Arinze. Ezinụlọ Duru Ihe Sie na Ihe a Na-achọ na-ayọ maka mkpụrụ obi Hilary Agem Ihe a Na-achọ na Edwin Ogechukwu Ihe a Na-achọ. Ndị Legion of Mary na-ayọkwa maka mkpụrụ obi ndị otu ha niile, ndị Legion of Mary ndị rapụgoro ụwa nke anụnwa. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa nwoke Valentine Izuchukwu Chuke. Ngozi na Bright Egwuatu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne Ngozi Nkechi Mọlokwu Okwu Aṅụsị, onye nke rapụ na Naịjirịa n'izuụka gara aga. Philomena Ọkpala na-ayọkwa maka mkpụrụ obi Edwin Okeke Ọkpala, arọ 3 o ji wee rapụ ụwa nke a. Regina Ego
Oraguzie na ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Anayọ Egboka. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Anyị ezukọgo ọzọ n'ụbọchị nke taata site na enyemaka nke Chineke ka anyị wee fee Chineke anyị ofufe. Were asụsụ nke ala anyị wele fee Chineke anyị agbapụtagolo anyị ndị na-aya ekpere anyị n'ụzọ pụrụ iche, ka anyị gbakwunyezie na mba anyị ndị ọzọ. Amasị nke ụbọchị taata wee na-anabatakwa n'ụzọ pụrụ iche ndị Anambra Women of Southern California, ndị be anyị ndị si ka ha bịa leta anyị n'ụbọchị taata. Biko ka anyị kụọ na ha aka. Daalụnụ. Ka anyị ọnụ ụgbọala nke Chineke ngọzi na odudu ya na mmalite maasị nke ụbọchị taata. Onye bịara na wee zọpụta ndị lọwara elowa, onye nwe anyị mee ebere. Onye bịara na wee tọta ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-eretara anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaala anyị nje anyị, duru anyị na ndụ ebe ebe. Udo dị Chineke n'elu kacha elu n'ụwa, udo dịrị ndị mmadụ dị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esebụolu gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Osebụrụ ụwa Chukwu, eze nke n'igwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, dị nwe na anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-egbochi njọ nke ụwa, meela anyị ebere. Onye na-egbo njọ nke ụwa, laa anyị. Sọ gị bụ dị nwenụ, sọ gị o Jesu Kristi kachasị dị elu. Amen. Ka anyị ya ịyọ. Dị nwenụ Chineke anyị, biko nye anyị aṅụrị iji na-efe gị mgbe niile. Gị bụ onye ihe ọma niile si n'aka ya bịara anyị. Gị ka anyị na-agbara odibo. Biko mee ka anyị site n'ịgbara gị odibo
nweta aṅụrị zuru oke oge niile site na dịgwa anyị Jesu Kristi nwa gị onye gị na anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụbọchị ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Daniel. N'oge ahụ nnukwu nwa eze bụ Michael ga-ekulite. Ọ bụ ya na-eche ndị nke Chineke nche. Ahụhụ ga-adị mgbe ahụ ga-abụ ụdị nke anya na-ahụbeghị na mbụ kamgbe ụwa bidoro. N'oge ahụ ndị nke a ga-anapụta bụ sọ ndị achọpụtara ebe edere aha ha n'akwụkwọ ahụ. Ọtụtụ n'ime ndị na-arara ụra na ntụ nke ala ga-eteta n'ụra. Ụfọdụ ga-ebi ndụ ebighị ebi, ndị ọzọ abụ ihe a na-asọ oyi na ihe nkọcha ruo mgbe ebighị ebi. Ma ndị nwere uche ga-enwu ọcha ka mbara igwe. Ndị kpọtara ọtụtụ mmadụ n'ezi omume ga na-amụkesi ka kpụkpando ruo mgbe ebighị ebi. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na azịza ya, ife anyị ga-aza bụ chekwaba m o Chineke n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Chekwaba m o Chineke n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Chekwaba m o Chineke n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Onye nwe anyị, ịbụ oke nketa n'iko m. Ọ bụ gị ga-ejidere m oke ruru m. Eguzobere m onye nwe anyị n'iru mgbe niile. Ebe ọ bụ na m nọ n'aka nri, ụkwụ siri m ike n'ala. Chekwaba m o Chineke n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. N'ihi ya, obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrị ọṅụ, ahụ m sokwa nwee ume na obi iru ala, n'ihi na ị gaghị ahapụ m ala mmụọ. Ị gaghịkwa ekwe ka onye nke gị kwere na gị ree ure. Chekwaba m o Chineke n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Ị ga-egosi m okporo ụzọ nke ndụ na aṅụrị zuru oke n'ihu gị, tinyekwuoro m ihe ọma juru gị n'aka nri ruo mgbe ebighị ebi. Chekwaba m o Chineke n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'agba ochie, ndị nchụaja niile guzo n'ọrụ ha kwa ụbọchị. Ha chụpụ otu aja ahụ na-enweghị ike ibupụ mmehie, ha chụgharịkwa ya ọzọ. Mana n'aka nke Kristi, ọ chụrụ so otu aja maka amamihe, maka mmehie anyị, wee were ọnọdụ ya
mgbe ebighị ebi n'aka nri Chineke. Ebe ahụ ka ọ na-eche ndị iro ya gọrọ ya ihe mgbakwasị ụkwụ. O jiri sọ otu àjà ahụ ọ chụrụ naanị otu mgbe eweta izu oke dị ebighị ebi maka ndị niile o doro nsọ. Ọ bụrụ na agbagharala mmehie dum, ọ pụtara na enweghị ike ịchụ àjà eji ebupụ mmehie. Okwu nke osebụla ụwa. Ale, ale, ale. Nunca de kwankwadebe una magi mwenwanke madu gabia ozo. Hallelujah, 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 ale, ale, ale. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si na ozi ọma dị ya sọ nke Maki dere. Jesu gwara ụmụazụ ya, ma mgbe oge mkpagbu ahụ gasịrị, anyanwụ ga-agbanwe ghọọ ọchịchịrị, ọnwa agaghị enyekwa ìhè ya ọzọ, kpakpando ga-esi n'igwe na-adasịsị, ike dị n'eluigwe ga-emetụ ụṅara. Mgbe ahụ ka a ga-ahụ nwa nke mmadụ ka o si n'urukpu nke igwe were oke ike na ebube na-abịa. Na mgbe ahụ ọ ga-ezipụ ndị mmụọ ozi ya ka ha si n'akụkụ anọ nke ụwa kpọkọtara ya ndị ọ họtara ahọta, site n'ebe ala na mbara igwe bidoro ruo n'ebe ha kwụsịrị. Werenụ osisi fig mụta ihe. Mgbe ọbụla ngalaba ya malitere ịwapụta ome dị nro, na-ebupụtakwa akwụkwọ ndụ, unu maara n'oge ahụ na ọkọchị dị nso. Otu aka ahụkwa, mgbe ọbụla unu hụrụ ka ihe ndị a na-emezu, maranụ na nwa nke mmadụ nọ nso, na ọ bịaruolarị n'ọnụ ụzọ. N'ikwu eziokwu, ọgbọ dị taa agaghị agafe tupu ihe ndị a emezue. Eluigwe n'ụwa ga-agabiga, ma okwu m anaghị agafe ma ọlị. Asị kọwaa mgbe oge ahụ ga-abụ, mmadụ ọbụla enweghị ike ịkọta ya. Ndị mmụọ ọma bi n'igwe amaghị mgbe ọ bụ. Nwa nke mmadụ n'onwe ya
amaghị mgbe ọ ga-abụ, sọ Chineke nna ga-akọ mgbe ọ ga-abụ. Oziọma nke Osebruwa otito dịrị Kristi. Anyị nwere aṅụrị na anyị nwere ndị ọbịa pụrụ iche n'etiti anyị n'ụbọchị tata, bụ ndị Anambra Women, Southern California. Anyị na-ebugo ụdị ọbịa na mbụ, right? Mgbe ndị Imo Women bịara kwa ya, so anyị sị na anyị atụrụ ha anya, mana anyị tinyere ngazi n'akpa. Yeah, amen. And ndị Anambra bịasịa, anyị mara ndị ọzọ na-akwado, ndị Ebonyi, Abi, ndị Abịa, kedu ga ha ebe ọrụ a na-asụ Igbo. Ụnụ mara chọọchị anyị pụkwa n'iche, anyị na-ekwu ya ebe a. Ama mme nwere ebe ọzọ enwere Igbo Catholic Parish outside Igbo land na-abụghị n'ebe a. Even na Lagos enweghị ebe nwere, anaghị aka ụka Igbo. Ịchọ jee mee research, olesi ma ha ebidoziri ọfụ. Ebe a ebe nwere full-fledged parish. Ndị Houston na-aka, mana ha wụrọ parish. Ha chọọ ime baptizim, ha eje parish ọzọ. Chekie. Then enwe na New York, nke ahụ ka m amasịghị ka ha si eme. Mana ebe a ka anyị nọ, ọrụ 100% ndị Igbo, ka anyị kụrụ onwe anyị aka. Ọkwa ihe ka anyị na-achọ maka agam n'ihu nke ala Igbo, ma be anyị, ma ebe ọbụla na ụmụ Igbo gbakọrọ. So ya ka anyị ji wee na-ekele Chineke mgbe niile maka ebe ya n'ụwa nke anyị nwere, o wee bụrụ nke anyị. And anyị na-agba mbọ, anyị na-anwa oke anyị ị na-edozi ya ka ọ na-amawanye mma, na-aga n'iru. So anyị nwere aṅụrị maka ndị ụmụnne anyị bịara ịnọnyere anyị n'ụbọchị tata, ka anyị na ha wee chụọ ya nwa bụ aja misa, wee na-ekele Chineke maka ọganafọ ọma ya. Okwu nke Chineke n'ụbọchị tata na-agwa anyị na Chineke bụ oke nke anyị ga-eketa. Onye nwe anyị, ịbụ oke m ketara. Ya nwa bụ ekwe aza n'ụbọchị tata. Ị na-anya n'oyibo, oyibo sị God is my inheritance. God is my inheritance. Kedu ihe eji agwa anyị ụdị ha n'ụbọchị tata? Arọ nke ụka na-abịa na njedebe. Tata bụ ụka nke 33. Ụka na-abịanụ bụ ngwụcha arọ nke ụka. Olili nke Kristi bụ eze, Christ the King, bụ next Sunday. Emesizie ya, ụka na-esote ya, arọ ọfụ nke ụka eme gịnị? Amalitekwa. Ndụ a na-aga. Ụka wee na-eche anyị n'iru, kịta arọ nke ụka na-agwụ, na-eche anyị n'iru gbasatara ọgwụgwụ. Na-echetara anyị na ihe ọbụla nwere mbido mere gịnị? Nwere njedebe. Etu a ka ọ dị na ndụ mmadụ, ka anyị ghara ị na-echefu. Ihe ọgụ nke bụ si n'akwụkwọ nke Daniel wee welu ihe dịka inu maọbụ ihe zoro ezo
wee na-atụnyere anyị azụ maka anieze nke Chineke. Ihe ọgụgụ akwụkwọ Daniel yibele akwụkwọ nke mgbughe, akwụkwọ nke Apocalypse, Book of Revelation. Ọ bụ wele okwu miri emi wee na-akụzi nkụzi. Ya nwa bụ ihe ọgụgụ nke mbụ gwara anyị sị na ndị nwere uche ga-enwu ka ọnwa na mbara igwe. Ndị gbabatara ọtụtụ mmadụ n'ezi omume ga-amụkasị ka kpakpando. Ịgụ ya n'oyibo ọsị those who but the wise shall shine brightly like the splendor of the firmament, and those who lead many to justice, ndị dugara mmadụ n'ụzọ nke ịkwụba aka ọtọ, ọsị na ha ga-amụke dịka anyanwụ na alaeze nke Chineke. Ndị kụziri mmadụ justice. O nwere aka ya ajụ onwe anyị kedu ihe bụ justice? Ikpeazụ anyị wee kwuo na anyị na-esi anya na etu ihe ụwa mmadụ na etu o si agafe, anyị gba aka wee bịa. Mgbe anyị ga-apụkwa, anyị ga-agbakwa aka. Kedụzi ihe anyị litelu? Ọsọ anyị na n'ezie na ọ bụkwa Chineke bụ ihe anyị litelu, na onye nwe Chineke enweghị ihe niile. Anyị ga-asị n'ukwe onye nwere Jizọs nwere ihe, ya nwere ihe niile kacha mma. Maka na a sị na ọkụkọ na-agba ufie, na-agba gịnị, anya ufie akọkwana ya. Ka ọkọ na-akpa nri, anya ufie akọrọ ya, maka na anya ufie kọọ ya nwere ike ihe na-ebu ọkụkọ ihe na-ebu ọkụkọ nwere ike bịa bụrụ ihe. Mgbe anyị na-aga njem nke ụwa, ka anyị na-ede anya wee hapụ imiss the goal. Na etu anyị si na-echọọ ya, na ọ bụ Chineke bụ akụ nke anyị nwere. Ọkwanya ka ya nwa bụ Ekweaza na-agwa anyị, God is our inheritance. Ozi ọma nke Mark wee na-agwa anyị na mgbe ọgwụgwụ oge a ga-abịa, na enwere onye mmanụ. Ọ sị even the Son of God amarọkwu, even the angels, na sọnsọ Chineke nna onye mmanụ. Mana ebe Chineke bụ oke nke anyị ga-elite, ebe ọ bụ na Chineke bụ oke anyị, na anyị ọ baghụrụ anyị ịwọrịba inyewe nwaanyị nsogbu mgbe ya nwa bụ oge ga-abịa. Maka na ọ bụ Chineke bụ oke nke anyị ga-elite. Maka na anyị chere ndị mmadụ echegido ogo, echitere m na 2000, the year 2000, ndị mmadụ na gocha kandụl dobe as if na ya nwa bụ oge abịago. Anyị need iche oge ahụ, maka na mgbe ọbụla onye ji wee nọsịa nke ịgaba, oge nke ya abịago. Anyị chetere na even Paul, the Apostle Paul, n'oge nke ha na-eche na Kristo na-abịa ọzọ ozugbo. Ndị mmadụ wee kwụsịzi ịlụ ọrụ, na-echezi tịka aka na ụkwụ. Paul wee sị gịnị? Onye alụ ọrụ ya mere gịnị? Ya eline. So na mbụ ka o bidoro, ka o bidoro, o tego echewela oge nwa.
otego dị nwenu bụ oke nke anyị ga-elite maka ihi gịnị ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ edegara ndị Hibru na-agwa anyị na anyị bụ ụmụ Chineke maka ihi gịnị Jesu ewelego ọbara ya dị oke ọnụ were gbapụta anyị wee nwụọ n'elu obe were gọtara anyị Chineke asị na anyị bụ ụmụ Chineke by adoption maka ife na anyị kwere na Kristi anyị wee soro usoro nke Kristi ewee golo anyị egolo ihe eji wee golo anyị bụ ihe karịrị ọlaọcha ma ọlaedo ma ọ bụ ego ọbụla ọsị ọbara nwa atụrụ nke Chukwu ka ejikwuola anyị ụgwọ ọbara ya dị oke ọnụ ka o jiri gbapụta m ọbara ya dị oke ọnụ Jizọs jiri gbapụta anyị na ụgwọ akwụrụ anyị buru ibu so anyị bụ ụmụ Chineke dị afọ Chineke bụ oke nke anyị ketara ụmụnne na Kristi ọkwa na ihe ndị a bụ ihe kwesịrị ị na-agba anyị ume maka na ọgbaghara dị n'ụwa buru ibu ọkachasị kịta anyị na pandemic so many things a lot of uncertainty so many deaths mana dịka ụmụ Chineke obi kwesịrị isi anyị ike maka na enwere ebe ọzọ anyị na-agbaji ọsọ na-abụrụ izere ndo n'ime nke Chineke anyị bụ ụmụ Chineke bụ oke anyị mana ebe nsogbu dịzi bụ kedu ka anyị si eme dịka ụmụ Chineke kedu ihe a tụrụ anya na ụmụ Chineke ga na-eme na kedụzie ka anyị si eme ya ebe a bụzi ebe okwu tọgbọzili ke ka anyị gosipụta na anyị bụ ụmụ Chineke ke ka anyị si egosipụta ya na ndụ anyị kedu ka anyị kwesịrị isi na-egosipụta ya na anyị bụ ụmụ nke Chukwu ihe ọgụ nke mbụ tata si n'akwụkwọ nke Daniel were tọgbọrọ anyị ofu ihe jikọrọ iwu niile ya nwa bụ gịnị justice na onye dewe ha na ya nwa bụ iwu nke justice o mego gịnị o dewe gị iwu niile why maka na justice na love iwu nke ịfụnanya ha abụọ ofu ihe anyị ekwubugo ya na iwu niile dị n'ụwa iwu niile edere n'ụwa bụ sọsọ ofuke ọ dịghị abụọ iwu nke ịfụnanya and iwu nke ịfụnanya ahụ bụ iwu nke ịfụ mmadụ ibe anyị n'anya maka na ịfụ mmadụ ibe anyị n'anya anyị afụgo Chineke n'anya anyị ji wee maa atụ oge gara aga wee sị na ọ bụ na mmadụ na-emegbu ugwu na-echi gị ọnụ n'ala o nwere ike bịa buru property go na mesi ihe niile ahụ echi ife ya n'ụlọ ụka ebe ọ na-awụ n'elu ị ga-asị na onye ahụ onye ụka inwe ike ififie n'isi sị mba na onye nke a maka na omume ọ na-eme dị iche from ihe onye ụka na-eme ihe onye ụka kwesịrị ị na-eme so ofu iwu anyị ahụghị iwu ịfụnanya bịazie nwee ngalaba niile justice kedu ihe bụ justice ọ sị ndị those who ịma na oge ụfọdụ ọkama n'oyibo those who lead many to justice maka na Igbo oge ụfọdụ Igbo enwee ka ọ dị Igbo
so kedu ihe justice n'Igbo? Ịkwụba aka ọtọ kwa ịkwụba aka ọtọ, onye kwụbara aka ya ọtọ ikpe nkwụba ọtọ. Good. Inye mmadụ oke ruru ya enu. Okay. Being fair to all. So ịkwụba aka ọtọ, ikpe nkwụba ọtọ, ikwu eziokwu, o so na ịfụrụ anyị, o so na ihe niile a bụ ofu ihe ka ọnwụ, ofu ihe. So ọ kwara aka na-atọgbara anyị n'ụbọchị taa ka anyị na-ebe Chineke na-akwa echeta ebe anyị si wee pụta, maka na injustice ebuka ebe a and onye mezi ọ na free. Ọ ya nwa bụ nsogbu dịnụ. Ndị ọchịchị dị n'aka kwesịrị iji akụnụba Chineke ji chọọ obodo anyị ma ebe anyị si pụta, iji wee dozie obodo anyị. Ha bịa ha eburu ya naanị ha and onwe ihe ya emenụ. Ọ ya nwa bụ nsogbu. Emekwana election ebe anyị si wee pụta nke Anambra, anyị kelee Chineke etu o si wee nọ, maka before eme ihe ọtụtụ ihe mere, but etu o si wee gaa anyị ka ya ekpere na-aga ka ya wee na-emesịa ndị a anyị na ha na-eme ibe achọkwa ka esi n'azụ ụzọ wee mee gịnị wee bịakwa hijack kwa ya. So anya ndị Anambra dị, ọ ga-adị very very open, very very open. Ya maka na anyị na-eti ebere, anyị na-eti action. So ka anyị ndị be anyị mụrụ anya, maka na maka idozi be anyị ka anyị na-ekwu maka ya, ka e wee nwee ike ji ya nwa bụ justice a na-ekwu, ime nkwụmọtọ, inye mmadụ oke luru ya enu, ime ihe ziri ezi, ka e wee dozie ebe anyị, maka na o kwere omume. Ọ dị possible idozi be anyị, bidogoro idozi ana Igbo. Ọ bụ na ndị niile na-achị anyị, gọvanọs ana Igbo niile kpebie na a ga-edozi ana Igbo, o kwere omume, enwe ọkụ, nwee mmiri, nwee sekuriti, nwee ezigbo ụlọ akwụkwọ, nwee ezigbo ụzọ, ụlọ ọgwụ, nwee ihe niile dị mma, anyị ga-emenwu ya. Adị nke bụ eziokwu bụ na akụ na ụba ga-eji mee ede, ego a ga-eji wee mee ede, kama na nsogbu bụ na ọ nabara pọket ndị mmadụ. Ọ gbasara pọket ndị mmadụ, eburu ihe bupụta n'obodo mepere emepe ebe anyị esi evu ya. Obodo ndị ahụ emepere na-aga, be anyị a na-adachi agha azụ, o wee bụrụ ihe na-adịrọ mma ka ọ bụ. So taata anyị na-ekwu maka ya nwa bụ justice, ibe nkwụmọtọ, ide mmadụ oke luru ya enu. Ka anyị na-ayọ Chineke, ka Chineke ji aka ya wee nye anyị ya nwa miracle anyị na-achọkwana maka idozi be anyị, ka ụmụ mmadụ wee mee gịnị, nweta oke lulu ha anụ, wee nwee ike fee Chineke, were aṅụrị wee fee Chineke, wee nwee ike inweta ihe anyị eli, ka otito wee bụrụ nke Chineke, ngọzi wee bụrụ nke anyị bụ ụmụ mmadụ site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ. Ekwe m n'otu Chineke na-aja ike niile, onye mere n'igwe na ala, na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị, si n'eluigwe gbadata, o were alụ na Virgin Maria site na mmụọ nsọ, o wee abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya,
o bilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọrọgo n'eluigwe na ọ n'aka nri nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe na ndị nwụrụ ọnwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ ya nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, ya na-esebụrụ na-etokọdo ya na nna na nwa n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, tama otu baptizim. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ nọ na Kristi. Anyị bụ ụmụ Chineke. Chineke na onwe ya bụkwazi oke nke anyị ketara. Gwana ka anyị kọsara Chineke mba anyị gaa. Maka nzukọ Kristi na ndị ndu ya, ọkacha ndị niile na-ekwupụta ozi ọma Kristi, ka site na amara Chineke ka anyị na-emepụta okwu Chineke anyị na-ekwu n'omume anyị. Anyị arịọ gị, dị nwere anyị, maka ndị obodo dị iche iche n'ụwa na ndị ndu ha, ọkacha ndị na-agba mbọ maka ikpe nkwụmọtọ na udo, ka amara Chineke baara anyị ụba, ka onye ọbụla nweta oke ruru ya. Anyị arịọ gị, dị nwere anyị, maka ihe ndị anyị bụ n'obi were achụ aja Maasị taa, ụmụnne anyị ndị agha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka anyị tụkwasị obi anyị na Chineke onye ji ike niile. Anyị arịọ gị, dị nwere anyị, maka ezinụlọ anyị niile, ndị niile ji ịhụnanya na-elekọta ụmụaka n'ọlụ dị iche iche, ndị niile na-achọ ụzọ nke ndụ na nke na-agbaziri ha site na amamihe na nghọta nke Chineke na-enye, ka ezinụlọ anyị bụrụ ebe obibi nke Chineke. Anyị arịọ gị, dị nwere anyị, maka anyị niile gbakọrọ n'ebe a tata, ka anyị were okwu Chukwu anyị na-anụ oge niile kpọrọ ihe, ọkacha n'oge ugbu a anyị na-echeta ụmụnne anyị ndị ogbenye na ndị na-enweghị ebe obibi. Anyị arịọ gị, dị nwere anyị, maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, ka Chineke site n'ezi ịhụnanya ya gbaghara ha ma nabata ha n'ala eze ya. Anyị arịọ gị, dị nwere anyị, ebele ime obi ka anyị tinyezie mba anyị ndị ọzọ na mmasị nke ụbọchị tata, ọkachasịkwa ị na-echeta ụmụnne anyị ndị nọ n'ụlọ n'ala Igbo ebe anyị si wee pụta, maka ọtụtụ ihe ha na-agamiga n'ebe ahụ, maka nchekwaba nke Chineke na ikpe nkwụmọtọ. Chineke jike niile, anyị bụ ụmụ odibo gị agbakọgo n'iru gị n'ụbọchị tata, welu chee gị mba anyị n'iru, ma ndị anyị kwupụtara ma ndị anyị nwere ike ikwupụta. Ịmazuru ha niile, anyị na-ayọ ngọzi gị oge ncha, mgbaziri gị, nchekwaba gị na odudu gị na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nọdụ maka onyinye. Gebuka o Chineke onye kere mmadụ, amara ga-ebuka onye nwe. Anyị sị na amara ga-ebuka Chineke onye kere mmadụ, amara ga-ebuka onye nwe. Onye kere mmadụ, amara ga-ebuka. Anyị sị na amara gị bara ụba Chineke onye anyị ji n'anya isi, amara ga-ebuka onye nwe. Onye kere mmadụ, amara ga-ebuka onye nwe. Onye anyị ji n'anya isi, amara ga-ebuka onye nwe. Odupụta okpere anya azụ, amara ga-ebuka onye nwe.
ewo papa m amara gị ebuka Chineke onye kere mmadụ amara gị ebuka onye nwe ewo papa amara gị ebuka Chineke onye kere mmadụ amara gị ebuka onye nwe onye nyere anyị ndụ onye gwọrọ anyị ọrịa amara gị ebuka odupụta okpere anyị azụ amara gị ebuka onye nwe ewo papa amara gị ebuka onye ewo papa amara gị ebuka Chineke onye kere mmadụ amara gị ebuka ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrịnụ ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrị ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrị otito anyị niile ga-adịrị Chineke igwe ewo ọ bụghị nwoke ọ bụghị nwanyị ọ bụghị nne m ọ bụghị nna m otito niile ga-agara nụ chi na-eme mma ewe ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ otito niile ga eluwe mmadụ bi eluwe mmadụ bi jaya mma jaya mma janụ ya mma ekele m aka
otito ọma ka m ga-enye gị papa, ọ bụ ndị nsọ ka m ga-abụ chimidi ngozi na ịdị ukwu gbara mmehie Chineke ka m keta oke n'ime gị ọkwa gị etu a ka ọ dị gbalelele n'iru gị ọkwa gị gbalelele n'iru gị Chineke na-eme mma imeela o ekele dịrị gị onye ọma ọ bụ m ihe mbụ chimime ngwele anyị si ekele dịrị nsọ gị Chukwu ọma onye na-akwa arọle chi ma ịdị ebube anyị si ekele dịrị nsọ gị onye ọma imeela o ndị mere mma na-ekele gị anyị na-asị na-ede ngọzi anyị si ọchịchọ dịrị nsọ gị Chukwu ọma imeela Anambra ime nọ na-ekele gị anyị na-ebuliri gị aka elu anyị si ọchịchọ dịrị nsọ gị Chukwu ọma ome mma ndị si nwaje esite n'ụlọ gị anyị na-asị na-ede mma ọchịchọ dịrị nsọ gị onye ọma ọnụ anyị juru n'ekele ọnụ anyị juru onye nwanyị anyị na-ekele gị ebe i mere ndụ kpọrọ anyị onye na-eme mma nara ekele anyị onye na-eme mma nara ọchịchọ anyị ochi na-enye ndụ nara mbuli elu ebe i mere karị ndụ o meworo ya o meworo ya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m ogologo ndụ nke enyi m apụghị inyenụ m ịma na ụtarị ahụ nke ikwu m apụghị ịnara m ịma na ọnwụ n'obe nke enyi anyị apụghị ịnwụrụ anyị ịma na ndị enyi ahụ nke ikwu anyị apụghị ịnwere anyị ịma na ọrịa ahụ nke ikwu m apụghị ịgwọnụ m o ma ewu ya nwanne m amara ya amara Chukwu bara ụba n'ebe m nọ amara Chukwu bara ụba n'ebe m nọ nwanne m amara ya o meworo ya o meworo ya ihe mmadụ apụghị mere m ogologo ndụ nke enyi m apụghị ịnara m ịma na ọnwụ n'obe nke ibu m apụghị ịnwụrụ m ịma na nrịanrịa ahụ nke enyi m apụghị ịgwanụ m o meworo m ya nwanne m amara ya amara ya
Jesus. Mama dere gị onye na-eme mma papa anyị na-ekele gị ewo eze Jizọs chukwu ọma narị mma dere gị onye na-eme mma papa mma dere gị bawa nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma Anambra ụmụ nwanyị mara mma Anambra sị na ụna amaka ndị ọ na-edo asị m ụna amaka asị nwa were nganga gawa bawa nganga n'ime Chineke m nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke ọ na-edowere nganga bịawa onye na-eme ya ọma n'ime Jizọs ndị Anambra ahụ nụ na amaka onye anọghị Anambra na-abịa akwa onye anọghị Anambra na-ewe iwe Anambra bụ mụ Chineke nganga nwanne m ọ bụ ya kacha mma onye bụ nwa Chinemere asị m ọ bụ onye bụ nwa Chinemere ndị Anambra ọnụ bụ nwa Chinemere ndị Anambra ọnụ bụ nwa Chinemere ndị Chukwu mere ihe ọma kene ya ndị Chukwu chọrọ mma ha kenenu ya ndị Chukwu chọrọ mma ha gbawa egwu Chinemere ka mbụ nwa Chinemere ka ịbụ princess gị bụ nwa Chinemere nwunye Ndukwe bụ nwa Chinemere nwunye Chukwu bụ nwa Chinemere ọ gbara agalati ya bụ nwa Chinemere ọ gbara agalati ya bụ nwa Chinemere nwunye Abakebe bụ nwa Chinemere ndị ọlaedo women nwa Chinemere ndị ọsịwa women nwa Chinemere ndị Anambra unu bụ nwa Chinemere onye Chukwu mere ihe ọma kene ya onye Chukwu chọrọ mma ya kenenu ya nwa Chinemere ka ịbụ nwa Chinemere ka ịbụ Zion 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 ekwere enwe m ekwe ka mmaba n'ime ya aga m adịrị ya eze ndụ nwanne m ga-agọpa elu ụwa ọ dị mma dị njọ ekwere enwe m aga m agbaba n'ime Jehova ga-agọpa yọbanụ ụmụnna m ka aja anyị na-achụpụrụ ego amasị Chukwu nna ji ike niile ị nara anọ maka oto na ebube afa ya maka ọdịmma nke anyị na izugbo nke nzukọ ya dị asọ amen dị nwere biko lekwasị anya na aja nke anyị na-ehunyere ebube eze gị biko mee ka o wetara anyị amara gị iji na-efe gị ka anyị wee rite uru na ngọzi dị n'ebube gị site na Kristi onye nwe anyị nọnyere unu welite n'obi enu ka anyị dị nwere Chukwu anyị ekene o kwesịrị ezi bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile o nna dị nsọ Chineke ji ike niile onye ndị ụwa atọ ụwa site na Kristi dị nwe n'anyị onye site n'obe ya na mbite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito ka anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọlụ gị n'ụwa niile n'ihi nke a anyị na-eso
igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị nsọ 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 bụrụwa Chineke nke igwe ndị agha. Ịdị ngọzi bụ onye bịa n'aha onye nwe anyị. Nna anyị dị nsọ ezi nsọ gị na-edo edo m nsọ, anyị na ya ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edo ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ, weela achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nara m nkarị elu ya unu niile nke aba ahụ m ka a ga-edoro nye maka ụnụ. etu akwa ka o si mee mgbe anyị chara ndị anyị asị ọ bụrụ iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, nara m nke a ṅụọ na unu niile nke a bụ iko nke ọbara m ka ọba ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị. nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunyegachicha nke ndụ na iko nke nzọpụta, anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihi gị na-efe gị. anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu, Josef dị nsọ ọrụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na dị nsọ gị niile, dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. ụmụnna ka anyị were ekpere nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna anyị nọ n'eluigwe. zọpụta anyị anaghị aga ose bụrụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi, onye nwe ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye ụnụ. elekwala anya na nje anyị, kama lekwasị anya na okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. udo nke ose bụwa dịrị unu mgbe niile. feere nwanne gị aka maka ekele nke udo na n'ịfụnanya nke Kristi.
lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Onye nwe anyị meenụ ka ime uche gị bụrụ nri m, ka agụụ ime uche gị chụwe m ụra, ka ime uche gị nyewe m afọ ojuju. Onye nwe anyị meenụ ka ime uche gị bụrụ nri m, uche Chineke, ka agụụ ime uche gị chụwe m ụra, ka ime uche gị nyewe m afọ ojuju. Ngọzi dị elu na-agba okirikiri, n'ezie amara zuru oke na-awụka iyi na ndụ ha bụ ndị na-anabata uche Chineke. Onye nwe anyị meenụ ka ime uche gị bụrụ nne m, uche Chineke, ka agụụ ime uche gị chụwe m ụra, ka ime uche gị nyewe m afọ ojuju. Jesu, Virgin Maria na ndị nsọ niile mere uche Nna ha ojoro anya, mana ha nọzi n'otito bụ ha. Nna mee ka anyị si n'ahụhụ mezu uche gị, were keta aṅụrị gị dị ebighị ebi. Onye nwe anyị mee ka ime uche gị bụrụ nne m, uche Chineke, ka agụụ ime uche gị chụwe m ụra, ka ime uche gị nyewe m afọ ojuju.
ka anyị rịọ arịrịọ. Dị wenu anyị eriela ahụ na ọbara Kristi. Nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nka na ncheta nke ya. Anyị na-arịọ ka ị site n'emume nke a mụbaa ịhụnanya gị n'ime anyị oge niile site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkụ onemone ka anyị lụta n'ọnwa Nọvemba bụ oge n'akụkụ ụwa niile na Catholic Church niile oge ọbụla a na-ekwu Mass a na-elote ndị niile metụtara anyị n'ụzọ dị iche iche ndị nke anyị bụ ndị rapụrụnụ ka anyị na-elote ha n'ekpere n'ọnwa nke Nọvemba. Ndị nne ICW ka nlotara unu na Satọde anụnwa unu ga-enwekwa Zoom meeting unu nke unu na-enwe kwa ọnwa. Ọ ga-abụ na 3 p.m. oge unu ji emie. Ezinụlọ Arinze na Ụgbọgụ so ka anyị kene ndị ụka niile ndị ọbụla n'ụzọ abụ n'ụzọ ka unu si wee nọnyelụ ha ọkachasị oge ugbu a mama ha rapụ na ihe dịka Fraịde akara ụka ebe anụnwa n'ụzọ abụ n'ụzọ unu si wee nọnyere ha ndị kpọrọ na fon ndị bịara abịa n'ụzọ abụ n'ụzọ na ha na-enye unu nnukwu ekene were na-asị na Chineke ya akwụghachikwa unu n'ụzọ o siri masị ya mmaji mmaji. Ndị Nigerian National Identity Management Commission ga-abịa ebe a na Satọde anụnwa na-abịanụ efu maka National ID Identification Number NIN. So ha ya nọ ebe a na Satọde anụnwa mana registration for it ihe abịa ihe agba mbọ hụ na ị gara na webụsaịtị ha ilu ebe anwa i regista mee ihe niile ị ya eme pike time ha ya eji were fụrụ i were bịa maka ya. Mụnwa na onwe m mere appointment nke m na 8:30 in the morning. So ije ebe ahụ time niile dị available dị ya. Information maka ya dị na bọọdụ ma ị pụọ ilo ma ime ka mmalụ. Ọ bụ nli next Saturday ka ọ ga-abụ. Igbo class nke a na-eme ọ na-aga n'iru na parish anyị ma ha ka na-achọ ndị nwere ike inyere ha aka ma ndị nkụzi na ndị ya enyere ha aka n'ụzọ dị iche iche. Onwe ndị nwere aṅụrị ime ihe dị etu a ha gba mbọ hụ ụkọchukwu anyị ma ọmụnwa ma ọbọnye Ezechukwu ma Maazị Paul Ifedeba. Kịta a na-edekọ aha ndị Catechism prayer class ọ ga-ebidokwa na Jenụwarị. So onwe ndị dị etu a unu gba mbọ hụ Maazị Boni Ezechukwu. Otito dịrị Jesu. Praise the Lord. Hallelujah. Father Nugugu, thank you for ana m ekene gị maka ịnabata m na parish gị. Na-ekenekwa unu niile ndị be anyị. Afa m bụ Fada Uche maka ndị amụrụ ọfụ na-amụrụ m. Na ndị ka bịakwara ọfụrụ na-amụrụ m mụ bụ Fada Uche onye ekwelu. Etego nnaba na America otego.
Just kidding. Okay, asị m ka m bịa kene unu maka ekpere unu n'isi m kamgbe m bịara obodo a. Abịa m na-agụ akwụkwọ ihe a na-agụ, ife a na-eme na-aga ọfụma, ife ekwukwenu ka a na-eme. Na-ekenekwa unu na ekpere unu n'isi m na ndụ m dịka onye ụkọchukwu na-agba mbọ ịchụrụ Chukwu aja maka ọdịmma nke unu na nke m onwe m na ibu n'aha Chineke enu. Wee bụ na mmasị nke Chineke. Maka na ọ bụ na ihe ọma meela anyị. The Bible says when you are happy and cheerful, is there anyone among you who is cheerful and happy? Give thanks and praise to the Lord. First letter of St. John chapter 3 from verse 2. So o mere m ihe ọma wee na-asị ka nkene unu maka ekpere unu. Sunday na-abịanụ ga-abụ my 10 years anniversary as a priest. O wee bụrụ ife ngozi wee nyelụ m na ife aṅụrị nyelụ m wee sị ka m bịa ka mkpọ unu bụ ụmụnne m na ụmụnna m ka anyị ncha wee nwee ya bụ aṅụrị dịka ofu ezinụlọ ndị Igbo. Anọkwara m na St. Jerome ọ parish ebe m nọ wee na-aga school. So ọ ga-abụkwa Sunday a na-abịa ka a ga-eme ya. Mass ga-ebido 5 p.m. mgbasa 6 p.m. ajee na parish hall je nwawa aṅụrị from 6:15 ịbịa kụba ngazi n'eze. Mana ọ na ịbịa ka ime ya ihe otu esi eme ihe ndị Igbo na 10 o'clock I get disappoint gị ya nwe onye ya afụzi ebe anwa. So 6 o'clock ka mass na-end. I just want to emphasize it. Dinner na-ebido 6:30 a na-eri ori na-aṅụ mmanya na-agba egwu 8:30 onye ọ na-anasị ya. So I want to be by 9. So also he celebrate here. So let us just be realistic. And unu man I want parish priest ka Father Jude. So eji m ofu ukwu na ebe m nọ. Ha nyekwe m time. Maka unu mee unu na-abịarọkwa ọgba mmiri. Unu bịa late ọgba mmiri. Mana unu bịa n'oge ọlọ dịka ofu onigbo. Biko bịanụ n'oge dododo bịanụ n'oge ya abụrụ normal party nke ime anyasị 5 p.m. Mass ebido achọ nke mbe ya wụ mass ka amakwa na enwere ebe nsipụta maka anọ m n'ogbe ndị ọcha kwunu ghọta 6 o'clock anyị gbasaa biko nụ anyị ebido mmemme 8:30 onye ọbụla anaba. Ịchọzi ije about other places feel free. Ka Chukwu gọzie unu mgbe unu na-abịa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị ejekwanụ. What time? Ka anyị buru ya n'obi biko. Ana m asịkwu ka anyị kụpụkene ndị kwa ya aka maka o nwere ụdị anya anaghị ene m. Unu na-agbalị jisienụ ya ike. Kịta ana m akpọ ebe m na-akụzi nkụzi ka one of my colleagues nwanyị si na mgbe nwanyị di ya nwere ihe ha chọrọ bụ 6 months ya na ya bie 6 months onye ọbụla eje nọ another 6 months were natakwa were na-eme maka na o siri ike ka ndị anụnwa na-achọ ịkpọ kịta were nụba ọ bụrụ 6 months ọ bụrụ 1 year o wee bụrụ 50 years. Ya ndị ka na-akwado ka anyị mara na ọ bụ ihe a na-eme eme. Ndị banyekwe na-abanye ka nọ n'ofu arọ na-asị na ihe anụnwa ka ụnụ malụ na onwegoro ndị na-eji ije anụnwa eri oge ha kwụrụ ya. Anyị wee na-akpọnite Maazị Boniface Ụzọ na onye otu ya na mkpụrụ ha mịtalụ ka ha fụtaba. Kedu ebe ha nọ ha fụtaba? Mkpụrụ ngọzi so anụ ndị na nwunye anụnwa ka ha ncha na-afụta ma ọ bụ na ha nọ ebe a 50 years. Ọ dịrọ izi ncha. Ọ bụ na ha na-aghọgbu onwe ha. Okay.
Chineke jike anyị na-ekele gị ndị ụka gbatịpụ n'aka ka anyị kpere ekpere anyị na-ekele gị maka ezinụlọ ndị bụ ụzọ ndị na-eme mmemme iri afọ 5 ka ha ji wee ube ya nwaba ezinụlọ ịgọzigo ha ala Chineke jike niile anyị ya ka ịgọziri ife wee na-aga ogologo ndụ arụ ike ihe eji enekọta ndụ anya na-ebufe ụzọ na-ebelefe azụ ka ha na-afụ ngọzi gị na-ede mma nke gị bụ Chineke na ndụ fa oge niile gọzikwazi anyị niile bụ ndị nọ wee bụrụ ndị akaebe na ekele nke anyị ebunye ego n'ụbọchị taata mgbe anyị ga-ebisi ogologo ndụ n'ụwa na arụ ike mesịa uche gị ka anyị ncha zukọ na eze gị site na Kristi onye nwe anyị ka Chukwu jike na-egọzi unu nna na nwa na mmụọ nsọ amen. Tụwara ya mma biko kelee ya n'omela ya n'ome onye hụrụ Jizọs tụwara ya mma sị ya biko sinụ ya n'omela imela papa sị ya n'ome onye hụrụ Jizọs tụwara ya mma sị ya n'omela. anyị wee na-elotekwa na Fraịde anụnwa Ngozi na Bright egwu atụ na-arịọ anyị ya akalụ nwanne Ngozi nwanyị nke nwụ na Naịjirịa n'izuụka gara aga ya akara ya ụka ebe anụnwa 6:30 p.m. Fraịde anụnwa na-abịanụ ha were na-ayọ ka anyị niile ka anyị zukọkwa ebe a maka ya. Bright na Ngozi Egwuato na-akpọ anyị niile ka anyị solu ha as a community ka e nwee ike ịkali ya ụka ebe a Fraịde anụnwa na mgbede. Kịta ana m akpọnite ndị Anambra Women Association ka ha kwụrụ ọtọ. Ebe onye anọ na ya kwụrụ ọtọ unu n'anya unu ya afụ ndị bịala anyị ụka tata anyị na-asị ka unu pụtaba ebe a ka anyị kụpụrụ unu ha aka. Come out, be coming quick. Na-aza mama ndebo Fada nye unu ndị Anambra onye mụrụ ha ndebo ndị nne ife dị mma ka ngenye unu onye ọ ga-adịrị mma mama aga m ewere ihe dị mma nye unu le ndị amali ndị ọ ga-adịrị mma onye ọma. anyị na-arịọ ndị ụka ka anyị gbatịpụ aka maka ngọzi nke Chineke n'isi ụmụnne anyị ndị Anambra Women bụ ndị bịakwutere anyị ụka n'ụbọchị taata. Emeka anyị dị n'afọ onye nwe anyị osebu ọnụla anyị enwe anyị nọnyelu ụlọ Chineke jike niile nnakasị afọma anyị na-ahanye n'aka gị ụmụnne anyị ndị Anambra Women nke Southern California bụ ndị ji obi aṅụrị bịa n'ụlọ nsọ gị taata ịtụrụ gị mma na ikene gị akachasị etu isi wee chekwaa afọ oge niile kachakwa oge nwa anọ na pandemic wee chekwaba onye ọbụla a na-asị kenara ekene ha wee na-ayọkwa maka ngọzi nke ọdịnihu ogologo ndụ na arụ ike ngọzi nke ezinụlọ na ngọzi nke ebe a na-alụ ọrụ ka ha na-afụ ngọzi nke gị bụ Chineke na ndụ fa na ndụ nke ezinụlọ na n'ife niile ha na-eme. Ngọzikwazi anyị niile bụ ụmụnne fa ndị na-anụ wee bụrụ ndị osialị na ekele nke anyị nye gị n'ụbọchị taata mgbe anyị ncha ga-emechazi uche gị bisi ogologo ndụ n'ụwa anụnwa na arụ ike ka anyị ncha zukọ na alaeze gị site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jike na-egọzie ma chekwaba n'oge ncha n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Kịta onye isi ha sị na ya chọrọ ikene
ndị ụka. Otodini Jesu. Otodini Jesu. Ụmụ nwanyị ọ na-edo ọ na-edo. Ụmụ nwanyị ọ na-edo ọ na-edo. Ụmụ nwanyị ọ na-edo ọ na-edo. Onye anọ ha na Anambra. Yes. Biko. Biko. Anyị bịara ka anyị kene Chineke n'ụzọ pụrụ iche maka ihe Chineke na-emere ụmụ nwaanyị Anambra dị omimi. Anyị kọrọ ya, she ga-efo, she ga-abọ. Mana because we have time for all of us to testify, that's why we're doing it as a group. And this group is a beautiful group that love God. So bikono, anyị na-ekene ndị St. Eugene. Father, for giving us this opportunity to thank God in his vineyard. May his blessings continue to be upon you. In Jesus' name. I want to connect with the elders, na St. Eugene, for this opportunity. Anambra, I'm not here possible today because she can't. I won't want Shideke Quadora Quado, Goziaye, I won't carry by a Kurukaneme. So, Bikono, I can Shukuken this and Eugene. Shinekene Doraendo. Nay Goziaye, I and I become Mamma, when I can Shineke, Maka, Shineke and Comeroso, or Nacozo. Because why? Because Abasakwa Shuna Jevana Hall. Because we need to finish our picture. Because thank you so much. God bless each and every one of us. And we will continue to be safe. As long as God has kept us all the way from pandemic. And we did not lose any of our members. God will keep us safe. And keep us secure. And cover us in his precious blood. In Jesus' name. Amen. Nkaba mesamaya chigeji chigabo mankaba ya nkaba ya mane meronyo nkaba no ya nkaba mesamaya chigeji chigabo mankaba ya Okay, I like this Madinine, Maka Massing Nkatata, Nekene Faduche. No wish here. I say congratulations na 10th anniversary, yeah. Onye nwanyị nọ nyelu nọ ka Chukwu jikere na-egozi unu nna na nwa na mmụọ nsọ ka anyị daba n'udo na misa agwụzigo. Were nne Mary mere nne, were nne Mary mere nne, were nne Mary mere nne, a ga-eji gị mere nwa. Mere nne mere